Amụ bụ infection. Ee. Gịnị, nwaanyị aṅụghị, automatically ama na ọ ga-ebu infection, ọ ga-ebu infection. Ị mara some amụ buru infection, before 10 minutes ọ mara na ọ bụ infection. Ọ ka bụ eziokwu, ahụ nwoke ada hide ọrịa sef. Ọ naghị hide ọrịa. Ọ nwaanyị ka nke na ahụ ahụ nwoke ada hide ọrịa. Ọ kọwụla ya ibunu ọ mara na nna mere na eri ile ihe na-adịrị mma. Ọ ya mere nwaanyị bụ igbo nwoke ọrịa, nwoke abụrụ onye bụ ike ha ozugbo ozugbo. Ọhịa nwoke na-eji ama so onye a bikere n'ihe a because ozugbo ahụ o rule that thing, even the girl ọ pụbere from there, o feel ule na o burule something. Ịma, before nwaanyị aṅụọ nwoke ama, ọ ga-ebu ụzọ lechaa dị amụ, lee ya, lee ya, lee ya. Mara ma ọ dịkwa healthy. Ee, mara ma o were ọkụ ọ natụrụ ya na Ọ bụ na chicken pox. Ee, ya. Ee, na chicken pox na-abata abata, ọ bụrụ ya na-abụ. Yes, ụmụ nwaanyị dị bad o. A ga-ebu ụzọ lechaa dị okpu, lee ya. Even without telling ya, ya kpụrụ ya n'ọnụ. Ee. Ya wụrụ ihe ọkọ mere, ọ kpụrụ ya n'ọnụ, ọ ga-efilu ọka ha Ee, n'ọnụ. ọ ga-efeel ụka, yes, ọ ga-efeel. Ọ ga-efilu ya n'ọnụ. Ee. Karịa nwoke nwa nwoke nwa Ai. nwaanyị ọdụ ihe ha si n'ime ebe ha pụtara ịṅụrụ iyi. Ị mara ma ọ bụ infection ihe o. Hey. Enwere ike mecha anya awakọ ọnụ emeghị. Enwere onye o mere na mgbe ị gaghị abịa gwa m na Jackie, lekwa ọnụ ya otu gịnị mere ya, sị oge ị ga-abịa were ọnụ gị eti ebe na-ekpo ọkụ gị si ihe aghara ọ gaghị ubili, ọ ga-agagbu.